Ǹdeèwonù ndị Ìgbò be anyị. Taa anyị ga-eme ọdịmma ndị Ìgbò. Ọdịmma ndị Ìgbò anyị ga-eme taa bụ maka ịchọ ọlụ na mba ofesi. Maka anyị na-eme ọdịmma ndị Ìgbò, onye agha na nwanne ya, ọnụrụ ube nwanne agba n'ọsọ. Ee, Igbo class dị mma, ọ dịrị mụ na gị, anyị mebeli ya, ọ dịkwanụ njọ, anyị mezie nye. Ọnwe ụmụ nwanne anyị nwoke na-eti, ma ụmụ nwanne anyị nwaanyị na-eti isi fa isi fa, anya fa anya fa, na fa afụrụ ọlụ, fa afụrụ ọtụtụ lụlacha, na fa chọọ ije ọlụ na mba ofesi. Biko, anyị nyelu fa aka, gosi fa ụzọ. Anyị ekwubugie mbụ, anyị na-achọkwa ikwughelie kịta. Anyị ma na o nwere ebe dị mma, mana o nwere ebe akaraba anyị mma. Ebe niile kacha obodo ekwensu a mma. Ya bụ, iji si ike nweta ọlụ a, ị ga ọ ga ọ ya amasịkwa gị, ee, masịkwa ndị be unu, maka na ọ ya adị ezigbo mma. Mana ị ya agba mbọ, gbasie ike, ị ya na-achụ ya aghala aghala, ị ga na-achọ ebe niile. Onye na-achọ ihe na-achọ ebe niile, ihe gị na-efu, ị ga na-achọ ihe ebe niile. O nwere ebe ịma ndị na-achọfe ihe. Nke mbụ, ị ga-enwe email, nwekwa cover letter. Ị ga-enwe cover letter, wee nwee m CV edela ọfụma, ma cover letter edela ọfụma. Cover letter bụ ihe iji ga m ee ihe gbasatụ ọlụ ahụ, ide nye ọfụma, dee ihe kpata iji ga-enweta ọlụ ahụ, ihe ịlụbugo, ma ihe ị na-alụ, ma experience gị, ma ihe niile nje voluntary work ijele m, ịmago, charity, every ihe niile imecha, ị ga-edechie na cover letter, denyechie ma address gị, email gị, ma telephone gị. Ị ga-enwekwa m picture dị mma, professional photo iji ga-create account na website niile ebe a na-achọ ọlụ, a na-ecreate li account. Nke a kịta, nene ya, nene ebe a kịta, ifugi, nene nke a kịta akpọlia LinkedIn, https://www.linkedin.com. Nke a kịta, ijee na browser gị, ịtype nye, ma ọ bụ ọ bụrụ na ị type ya, click ya nya, obulu gị baa, i create account. Ị nwekwa ike dee www.linkedin, www.linkedin ma ọ bụ linkedin.com, i create account. One anyị si ecreate cha account na Facebook, Instagram, ihe niile, i create account. Ịmara ecreate, ịgwa mmadụ onyelu gị aka i create ya, i createzie ya. Ee, nyanwa ka iji ga-abanye wee na-achọkwa ọrụ. Ya bụ na ị na-anya ka unu fụ ka esi achọ ya bụ ọrụ. Ee, ọ bụ na m i create chego m account, ịbịazịa na the site na ka ọ ya adị one a, ka ọ ya adị ifuru m ihe dịgasị ebe a, job. Unu fu job na home, na home na job. Iclickie job, iclickzie job, na ị na-anya. So on the first one, make sure you enter your title or the job that you're looking for. Say you were looking for Java developer. N'ebe unu ga-etinye ebe a kịta, ebe a ide ihe ị na-achọ, aka ọlụ gị, ihe ị na-alụ, ọlụ ị na-achọ, ide nye ebe a. Ifuru ihe a dịka search, ọkwa ifuru ihe a dịka m enyo ebe a ka esi asearch ọlụ na website anyị nọ bụ na LinkedIn. Ifuru ya, ide ọlụ ị na-achọ, ihe ịma ịdị qualify, ịgụ n'akwụkwọ nwa asambodo ị na-achụ ya, idenye ya ebe a. Idenyezi enyi ebe a, isearch ya, ịmalụ. But here, because you are trying to find a job in Europe and if you need a visa sponsorship, make sure you add a keyword like visa. Ehe, ya idenyechezi enye, itinye m maka ị na-achọ ọlụ na Europe, ị na-achọ ọlụ, ị ga-etinyeche keyword. Na anya the trick, ifugo trick eji achụ ya: type in job title plus visa, e.g. data scientist visa sponsorship. Ya mgbe ị na-edenye ihe ebe a, mgbe ị na-edenye ihe ebe a, itinye visa. Ifuru ka onye a si dee kịta, Java developer, ọ dee Java developer, ọ ihe ọ na-alụ, o tinye visa, visa Ka ihe o ji tinye visa bụ ọ na-achọ ndị ga-sponsor ya, visa sponsorship. O tinyezie nye, ọ search ya ndị niile nwee maka visa, ndị niile a ga-sponsor apụta. Maka ọ bụrụ na ịnweta ndị nwee sponsorship, ndị ahụ ga-abịa enyelu gị aka. Ụfọdụ na-enyeche gị ma housing allowance, ma ụmụ ihe. Ụfọdụ ga-asị gị obodo oyibo adịrọ mma ọbịbịa, mana fa nọkwa ebe ahụ. O nwere obodo akarọba anyị mma. Ya bụ, onye ga-emenwu ọpụta, o jisie ike mebie. Ifuru ebe ị ga-etinye ifu, ifu ka the site dị create chenye LinkedIn ka anyị nọ. Ifugie, ifugie, itinye ihe bụ aka ọlụ gị, ịgụ n'akwụkwọ, asambodo gị, ihe ịbụ, itinye ebe a. Itinyezie ya ebe ahụ na anya. For visa sponsorship. So let's use visa. And here you have option of country. So let's say na anya. you are interested Ifuru ebe a, ifuru ebe a, ebe ị na-achọ. Unu fụrụ ebe a, ebe a kịta ka unu ga-etinye m ee obodo unu chọọ, maka site a bụ for Europe, ndị chọọ ịbịa na Europe. So Europe nwee ọtụtụ country dị iche iche. Ọ bụrụ na ọ na Germany ka ị chọọ ọrụ ahụ, itinye. Ọ bụrụ na UK, ọ bụrụ na Ireland, ọ bụrụ Holland, ọ bụrụ na Italy ka ị dị interested in, ị type nye ebe a, ị type nye, ị searchzie, ọrụ niile dị ebe ahụ ị chọọ apụta. So let's put Germany and search. Now, based on your search criteria, you can see there are 32 results. So at the moment, 32 companies are willing to sponsor you. And Unu afụlia? So o denyego ihe ahụ na enyi ya, o denyelie, o denyego si nọ Java developer visa in Germany. O dechezie nye na ihe pụtacha. Unu fụlia na ihe niile pụtacha n'ebe a, ndị niile nwee visa sponsorship apụta. Ọ pụtazie, ịfụzie afa na-enyi ya. Wow, na-enyi ya, ndị be anyị, na-enyi, na-enyi ihe pụtacha. Java developer ọ pụtago na-enye. Ị na-agbadata na ịfụcha ọrụ niile maka ịdị edenye visa sponsorship, maka ọ bụrụ ndị na-achọ ọrụ dị ready sponsor gị na visa gị, ime ka ị gbagote. Idenye, fa kpọọ gị ọrụ, ịma na fa ga-enyere gị aka. O nwekwe ndị ada enye visa, mana ịnweta ọrụ, fa nweta contract, ijiri aka gị mebe visa sponsor bụ onwe gị. Mana ọ ya aka mma ka itinye nke nwe visa sponsorship. Ifuru ya, ifuru ọrụ ahụ, ọ pụtago. Unu furu ya na description? Unu furu description? Ịgbada, scroll down kịta, ịgụọ description. Ọ bụrụ na ọrụ a kịta, ọ bụrụ na ọrụ a bụ nke gị, ọ bụrụ na ọrụ a bụ nke gị, idezie n'ebe a, ibi ebe a nụ, ide m, i click here, easy apply. Mana ị ya agụ ya ọfụma. Ịgụcha anya ọfụma, ịdụ sure na ị nwere ihe niile fa kwuru, ihe niile fa kwugasị na description ya. Ịgụ anya ọfụma, ọ bụrụ na m ị nwelie, ime na apply. Ọzọ dịkwa ka ibie bụ one ka ọ dịkwa na site dị iche iche. Enwe Stack Overflow, enwekwala m ihe ndị ọzọ. Ee, nke anyị nọ na ya kịta bụ LinkedIn. LinkedIn, enwe Stack Overflow, nwekwa Glasgow, Glassdoor. Glassdoor bụ ebe m a na-achọ ọrụ n'ụwa niile. Nke ahụ bụ ee website mba ụwa niile. Unu ma ụmụ ọrụ fa na-achọgasị aka. M agwakwa unu ọtụtụ site, mana ịtọ adịgo oke. Glassdoor, Glassdoor ya na LinkedIn na Stack Overflow. Ya bụ, unu ga-ecreate site one anụnwa esi create chela ebe a. Ịma ndị fa na-achọkarị bụ finance, accounting, IT. IT bụ internet technology, program manager, business analyst, ma ndị nkụzi, mago researcher, nwekwe ndị medical researching, biotech, physics, chemistry, engineer niile fa na-achọkwa ya, fa na-alak ya, ma mechanical, ma civil, ma digital marketing role. Ịmago ma ndị nwe experience, a na-achọkwa ndị nwe experience. Nya inwe experience, ịnọ n'ofe. Mana ọ bụrụ na ị nwere course ndị a niile, ị ga-enwetakwa, mana ị ga-enwe ndidi wee na-achụ ya. Fa na-achọ ma lecturer, fa na-achọ ma teachers, a na-achọ ya. A na-achọkwa ma cyber security, IT nọkwa n'ofe, ya bụ internet technology. Ya fa ncha niile ka a na-achọ, ma medical lab, lab tech, ma radiography. Fa ebuka, fa na-achọgasị. Ya bụ onwe nke ị nwere, onwe talent inwe, iwepụta ideelu fa, si fa na ihe ị dị capable of doing na nna nke ị ga-eme. Nke a bụ na website ndị LinkedIn ka anyị nọ. Ya bụ ị ga-ecreate account na website niile ahụ. Icreate, wee bidozie wee search bụ ọrụ. Ndewonu. Ka m rapụgodi unu kịta, emechezie iclickie kịta anụnwa ihe a kịta, easy apply. Imebezi apply, o buru gị baa na their website. Imebezi ihe niile, ifollow instruction. Ọ bụrụ na ị mara eme, ịgwa mmadụ, ọ na-enyere gị aka. Ị na-efollow onwe ndị ma eme ma ecreate chelufa, ecreate chelufa, fa amaziala na reply, ị ga na reply. Ka ọ dị later, emechezie anyị ga-akpọ ọzọ. Ndewonu.